Cha Igbo kwenu, cha Igbo birikwenu, mụọnụ, zụọnụ, Naijiria birikwenu. Ọ dị mma Igbo ndị ọma na-ege ntị. Ute ka m si anabata gị n'oke ọgbakọ pụrụ iche, nzukọ eziokwu ndị Igbo nke bụ ejirimara Igbo. Ụmụnne, anyị agaghị ekwe ka asụsụ anyị fuo, maka na aha Igbo ama mfu. Mmadụ mụtara nwa banya aha m efu na aha ya ama mfu, asụsụ Igbo ga-adị, maka na ọ bụ nke anyị. Onye kpọọ ihe ya ọkpọkọrọ ewere ya gwufuo ahịhịa. Enwere mkpụrụ okwu ise m chọrọ ka ụnụ kọwapụtara m otu a ga-esi na-edepụta ya n'asụsụ Igbo. Ọ ga-abụ mgbe ọbụla anyị kwuru ya, ndị oyibo agaghị ama ihe anyị kwuru, maka na amatara m na oyibo na-achọ ịnara anyị asụsụ anyị, ka ọ ga-abụ ihe ọbụla anyị kwuru ha mara. Okwu na-ese m na-achọ ka ụnụ tụgharịtara m ihe a ga-akpọ ya na olu Igbo. Nke mbụ bụ briji, nke abụọ bụrụ flyover, nke atọ bụrụ police checking point, nke anọ bụrụ expressway, nke ise bụrụ junction. Ọ bụrụ na ịma otu a ga-esi edepụta ihe a n'olu Igbo, ka ọ ga-abụ mgbe ọbụla anyị na-asụ ya, mmadụ agaghị ama ihe anyị na-ekwu ma ọ bụrụ na onye abụghị onye Igbo, ọ bụrụgodị ndị oyibo, maka na Igbo nwere asụsụ, and asụsụ bụ ike mba. Depụtara m ka isi mata, ana m eme ka unu mara n'oge na-adịghị anya na mmadụ a ga na-enwe ihe nrite n'ọgbakọ a n'idepụta asụsụ Igbo. Ọtụtụ ndị na-akwado na-akpa nkata ịbịa kwadobe ọgbakọ a na-akpọ nzukọ eziokwu ndị Igbo, na-esonyere nzukọ eziokwu ndị Igbo na Facebook, na-esonyere anyị na TikTok, na-esonyere anyị na Twitter. Anyị nwekwara nzukọ eziokwu ndị Igbo YouTube channel maka ndị nọ na mba ofesi ndị Igbo, ka unu na-elele ihe anyị na-eme, ka wee na-akwado anyị ka asụsụ a wee na-adị ire. Chetakwa okwu nsị na anyị ga-edepụta ihe ọ pụtara. Nke m na-agwa gị na onye ọbụla depụtara ya dịka ọ ga-esi adị nwere ike iso na ndị ga-enweta ihe nrite, dịka anyị na ndị ọtụtụ ụlọ ọrụ na-akpa nkata ịkwadobe ọgbakọ a nzukọ eziokwu ndị Igbo. N'ihe onyonyo nke ọzọ m ga-ebido ebe a na-ewepụtara unu ka ọ ga-esi aga. Ma ya wee okwu bụ nke mbụ bụ briji, nke abụọ bụrụ flyover, nke atọ police checking point, nke anọ expressway, nke ise junction. Kwado anyị na nzukọ eziokwu ndị Igbo, na-atụsa ozi anyị na-aga, ka ihe anyị na-eme wee na-apụta ire. Aka bụkwa Chukwu onye Pachiko, onye ka na-asị ndị ọcha wee sị udo chịa na ndụ anyị, ibiri ka mbiri ka mpụtakwanụ.